Ikelecha nana. But uche o gbakwa monye wonye ogbenye na ihe around you. Kemgbe ị nụrụ na aga eme gị minista na-ahụ maka ureure na steeti Imo. Gị tụọ onwe gị n'elu wọrọ. Maka ihe m ji ekwu na enwekwa ogbenye nwu. Anyị na-aghọta. Gị tụọ onwe gị n'elu wọrọ. Amakwa m ihe m ji ekwu ihe ahụ. Igbo ndị ọma Igbo dị samsam na bọla chunitele. Ole eke unu dị n'ụtụtụ a iji maka nọ na eme ihe n'otu ọ ga-esi adịrị onye ukwu na onye nta mma. Asị m ya gazichara unu ndewo. O wee bụrụ ya ka ọ dị na-abịa ịbịa gbuwe oge ọbụla tupu anyị eme ka ị mara isiokwu anyị ga-elebaki n'anya n'ụtụtụ. Anyị chọrọ iji ohere a mee ka ọha na eze na-ege ntị mara na anyị ka chọkwara ndị ọbịa ndị ga-awọrọ anyị ndị ọbịa n'ihe omume anyị bụ ije di na nwunye bụ ihe omume ahụ anyị ji ewetara ọha na eze kwa ụbọchị Mọnde ọbụla mgbe ọ kụrụ elekere 5 nke mgbede ruo elekere 6 nke mgbede. Ya bụrụ na ị chọrọ ka gị na nwunye gị ma ọ bụ ka gị na di gị bịa ka unu ghọrọ anyị ndị ọbịa unu chọrọ ka anyị gbaa ụnụ ajụjụ ọnụ unu gbakena anyị ka alụmdi na nwunye unu si aga nwekwana ike nye ọha na eze na-ege ntị ndụmọdụ ọkacha ndị lụrụla di na nwunye na ndị chọkwara ịlụ alụ. Ya bụrụ na ị chọrọ ka gị na nwunye gị bịa n'ụlọ mgbasa ozi Eko FM, ị chọrọ ka unu bịa, onwe na many people na-show interest mana ị chọrọ ka unu bịa egbula oge lee ihe ị ga-eme gị jiri nwayọọ kpọọ akara ekwentị ndị a bụ 07074913440 werekwa ya ọzọ 07074913440. ịkpọ nke ahụ ọ na-anaghị aga gị kpọọ 07074913436 werekwa ya ọzọ 07074913436. ama mme na aghọta ka anyị na gị nwee ike daa ntị hazie ihe. O nwere nchọnchọ ego unu ga-akpọwa free ịma ọ dị fọwụrụ free gị chee na ọwa egwu ka anyị na-egwu ebe a gị na nwunye gị ma ọ bụ di gị jikezie ọfụma bịa. Unu gaje live na Facebook, unu gaje live na YouTube. Anyị agba unu gịnị ajụjụ ọnụ from 5 p.m. to 6 p.m. on Monday. Ohere dịara gị ime nke a ekpukwala anya anyị agbaghị gị. Ama m na aghọta. Clara Nwekocha steeti Imo na-esi isi. O sigbuola m. But uche ndị time anyị ga-eje aga ekwesị na owe chika anyị ga-aga ka Monday. Ị ga-aga submit your form. Echi ole no? Asị gị bịa Monday. Ọ ga-aka mma na Monday. Gị kpọrọ coat gị ma ị nweghị suit ihe ị nwere coat. Gị kpọrọ your coat. Dress ya take away. Ichisi mewe ka anyị gwa ha na ị dị capable and able. Uche ọrụ ịrụ rụọ ya ruo n'isi njedebe. Uche mama kpọgodo no coat taa m rere mma na ịghọtago. Ụta adị m oke. Ị ga-achọ na tai kpọrọ. Okay, tai. Ihe awo government work. Ị ga-achọ tai kpọrọ. Buru faịlụ ha ka ihe nna amaghị. Ịma gọọmenti na faịlụ a na-like ha faịlụ wewe. Okay. Ị na-eji remboot ị gaji igwe. Ihe awo ọrụ ureure. Ugbu a ka m ghọtara wee bụrụ ya mana tupu anya nose mask. Don't worry. Okay. Don't worry, no? Nke ahụ abụghị nsogbu. Gị na ụkwanụ nose mask. Ma na-enweghị nose mask nwetara gị handkerchief. Mba. Ihe niile wee otu ihe ahụ. Mba, nose mask. Ihe awụ uche, ihe awụ gọọmenti this. I need to be. Okay, nsogbu adịghị. Ọ ihe anyị na-emere onwe anyị. Tupu anyị abịa lebazie ya anya bụ isiokwu nke taa, anyị chọrọ iji ohere a kelee n'ebe ọ pụrụ iche ndị obodo Ofekata Orodo nke kansụl ime obodo Mbaitolu nke steeti Imo. Keleekwa ndị obodo Ụmụnkwọ nke kansụl ime obodo Isiala Mbanọ nke steeti Imo. Keleekwa eze His Royal Highness Eze Dr. D.O. Izim PhD Ọpara Nkwọ the second nke obodo Ụmụnkwọ dị na kansụl ime obodo Isiala Mbanọ na His Royal Highness Eze Engineer Marcel ihe a na-achọ ụzọ egbo nke obodo Ofekata Orodo dị na kansụl ime obodo Mbaitolu nke steeti Imo bụ ndị bịara na ụbọchị ụnyaahụ n'ụlọ mgbasa ozi Eko FM ebe a. Anyị ewere ihe ntụrụugo nye ha. Uche nweta nda. Gịnị mere anyị ji wee nye ha ihe ntụrụugo? Maka na obodo abụọ ndị a ndị eze abụọ ndị a wụ ndị oje zuru obodo nke ha dara ụda. Inweta oje zuru obodo anyị mere n'obodo ndị enweta ka ndị eze a si mee oje zuru obodo nke ha na 2025. Ya ada ụda. Anyị anaghị ekwu nke anyị mere na 2026. Anyị na-ekwu nke anyị mere na 2025. Afọ gara aga.
ịma ndị Eko FM ebe a nwere ka ihe anyị na-esi adị cheta na ọ dịla ada ọwa eko ọ na-adịghịla ada ọ bụghị gịnị gị nwa m ihe ị na-ege n'ihi ya anyị abịasị ngwa ọwụ naanị ihe ojozuru obodo anyị na-eme onye mere nke ọma enyeghị ihe ntụrụugo etinye ya aka n'obi si o mere gịnị nke ọma anyị weela obodo ndị a nye ha ihe ntụrụugo nye ndị eze ndị a lee ndị eze ndị a nye ha ihe ntụrụugo eze agụọ gị agọrọ eze agụọ gị agọrọ eze na-adịkwana mma ewuru eze gị makwu akwụkwọ ji adị ya ọ na-adị mma mara ihe a na-eme ya gazichara ụnụ wee bụrụ ya anyị chọkwara iji ohere a kelee clan chief ọkammụta Chimezie nọsi ike Kingsley KXC Ebubembi Kedu onye nwe ụlọ mgbasa ozi Eko FM Uche ịhụkwara adreesị na nwoke n'ibe ya aha nwoke n'ibe ya aha bụ n'ọnụ ama m na-aghọta onye si were ya na-agbọ anyị na-akpọ ya nna ojezuru obodo ya nwa tọrọ ntọala idea ya nwa nwe ihe niile anyị na-ekele gị nọ Ebubemba Kedu ahụ nwoke ekete na ahụrụ nwoke ọ bụrụ ịza nwoke n'ọnụ ya na ala ọlọ ya ugbu a ka m chọrọ ihe si ekelechakwa anya maka na behind every successful man there is a woman behind bụrụ ya lọlọ ya Chief Morin Kingsley ọdụkọ na mba Chief ka ọwọ uche ọ dị mfe ama m na-aghọta ịma ahụ nwoke na-eme nke ọma ị ga-ahụkwanụ nwaanyị na-eme nke ọma o wee bụrụ ya ịhụ nwoke na-ekwu oke ọtụtụ okwu otu ya ndị o nwere Clara nọ by my side ama m na-aghọta ya bụ ihe be careful with me this morning I am in a happy mood biko ekwekwala mood a change maka ịchọ ka m banye off mood a na gịnị ka ị ga-eme hapụkwa cheta akwa na ịnyụlie mamịrị elu ma anyụ datara gị ya uche chetakwa na nọ happy mood akwekwala m gaa off. You cannot do anything. Ihere anaghị atụ gị na iwe onye steeti Imo ureure na-anara gị steeti gị. You are not ashamed of yourself. Ewepụtala m onwe m na ka m gaa na ihere ọ na-atụkwa dị gị na iwe onye steeti Imo na-esi tu. You are not ashamed of yourself. Gị mepe ọnụ na-ekwu. Wait, ọha John ebe. Ahụ m onye Meduguri. Ị na-akọ ihe ị na-akọ. Agaghị site deny your state. Agaghị m anabata m steeti na-akpụ ureure. Ahụ m onye Meduguri. Uche otu isi dị n'ekwa. Nne m onye Abịa. Ị na-akọ. Uche amakwa m na otu a ka ị ga-esi eliba m o. So me and you be state Imo give you no libam like this. Ihe anaghị atọ gị na steeti gị na-esi tu gị dị proud na-akpọ. Ihe kwesịrị ikwu. Ihe kwesịrị ime na ọka ahụ ụta emere gịnị anwụọ na emere gịnị ka elie ya. Gị dị na ayizi anyị. Mụnwa onye Meduguri. No problem, awụ onye steeti Imo. Nne m onye Gọvanọ steeti Imo, nye m kọmishọna. Nke bụ eziokwu wee bụrụ steeti Imo na-esi tututu ebe ọbụla ichenyere imi iruo na Douglas n'ụtụtụ a agakwala ebe ahụ biko agakwala ebe ahụ akpali aka iji wee gwa gị na ebelebe ga-egbu na ụra ata ga-eko ịma na echi na-abịa abịawo mkpocha na nzacha emekwe mkpocha na nzacha ahụ were ya ụzọ ga-ablọk onye ha n'elu nke dị adị a ga-agakwa ije aga onye ọbụla chọkwa rembut ị ga-eji aga echi maka na ụzọ agata aga maka ureure ga-ehi ureure ọchịchị dị ugbu a wee kụọ anya kpam gba nkịtị mee ka ha anaghị anụ mkpu anyị na-eti kemgbe echi ha rụọ anya mkpọ ureure na-egbusi ndị steeti Imo ureure na-atagbu ndị steeti Imo uche ihe a ga-akpa ọdọ ọjọọ na-akpagbu ndị steeti Imo ndị na-akpụ tax thank you ndị na-akpụ gịnị tax na-emekwa ntuli aka aga ureure si ya sigbuwe ha ọ gịnị na-eme ya bụrụgodi arị na ndị na-ekpu ureure a o nwere ka ụnụ na ha si nwee nsogbu ikekpe ụnụ akwụ ihe ụgwọ gịnị mere ụnụ agaghị achọta m ndị ụnụ o nwere there are many people out there ụnụ ga-akpụ m ụgwọ ya rugodi depe ekpopụgodi ureure a na-esigbu ndị steeti Imo everywhere ewureli tọcha everywhere ebe niile a na-ekpopụgoro taa ka anyị o jula awụshi n'ala abịa mezie mkpocha na nzacha echi ya clean up uche ama m otu anyị ga-esi abịakwa ọ gịnị na-eme ihe a bụ ihe eji mara steeti Imo
ihe echetarala m mgbe Hakim nọ n'ọkwa ọchịchị as governor of clean and green uche even ị nwere ike ịgbarụkwụ nkịtị na-aga na mgbe ahụ ị soro bedroom slippers ịdaala iwu na wafọ enwere ike iji ya dọkpụrụ gị gaa ụlọ ikpe everywhere neat maka that man webatara that England vibe ala ịma ndị a na-asụ canvas otu a ka ọ chọrọ ka steeti Imo dị ọ bụ otu ọ na-edres n'obodo adị nwa chọrị ya awụganga isiokwu ya ka anyị ga-eleba anya n'ụtụtụ a ntụgharị atụgharịrị Owerri ya bụrụzie ọdọ ureure anyị wee na-ajụ gị bụ onye na-ege ntị n'ụtụtụ a sị kedu ihe nke a na-akọwa gbasara ọchịchị Hope Uzodimma dị ugbu a na steeti Imo gịnị mere gọọmenti steeti Imo ji wee gba nkịtị jụ ikpopu ureure ndị a ị nwere ọsịsa gawa na Facebook anyị nọ live na Facebook gawa ebe ahụ ga-akiriwe anyị zibatara anyị ozi gwa anyị ihe ị chere gbasara nke a ihe karịa setụọ ya aka na ghọta ike agụla uche ihe gbasara gị nnejide ala ike anụ dị like am ị ga-akọ nwata ihe si ya ebela akwa ọwụ nga ka ị ga-ebe ya ị ga-adọsa ureure si m agbụpụla asụ uche ị na-ebela akwa go di am and cry it ọ dị egwu ka ọ dịla anyị na akụkọ Vanguard chi ewerela ehihie jie na steeti Kano dị ka ya bụ nwaanyị mụrụ ụmụ ejima ise otu mgbe na steeti Kano bịara dojiri nwụọ ozu ya dọrọ bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu ụlọ ikpe majes ọwụ dị na Abakaliki nke steeti Ebonyi enye n'iwu ka ejichigodi otu nwoke ọwa aha ya bụ Ọfọbụike Demian n'ụlọ mkpọrọ maka iji mma magbuo nne mụrụ ya ozu ya dọrọ ọ naghị ahụ m ahụ n'ahụ mụ na mba Iran ime udo ka Trump kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ozu mmadụ abụọ adọrọla n'otu olulu ọwụzere na steeti Kano legbuonụ ya anya bụ akụkọ ahụ a na-ebugharị yo na ndị agha ala anyị na-agbaghara ndị oyi ọha egwu terọrist ka isi ụlọ ọrụ ndị agha ala anyị gbara ọha na eze ajambele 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 ọ dị egwu ọkwa gị nwa ama na ịbala na ama m na ịwọla chief priest I don't know na today uche eze nwanyị who are you in this body chi ewerela ehihie jie na Kano nwaanyị ọma ịma na ụbọchị ụnyaahụ ka anyị nọ na-aṅụrị maka ya bụ nwaanyị mụrụ ụmụ ise otu mgbe anyị na-ekele Chineke na-aṅụrị ọṅụ si nụkwa maka gọọmenti steeti Kano bịara kpọrọ nwaanyị a ụgwọ ụlọ ọgwụ kwuokwanụ na ha ga-adị na-elekọta ụmụaka ya mana n'ụbọchị ụnyaahụ ka akụkọ ọjọọ nọ kpọpụ gịnị mere akụkọ wee na-akọ na ozugbo nwaanyị ya mụchara ụmụ ndị a ọbara ebido gbawa ya n'ike ọbara gbakọtara ya gbagbuo ya ozu ya adọrọ ụlọ ọgwụ ebe a mụrụ onye minista na-ahụ maka ahụike ọkwa ya na steeti Kano wee na-akọwa na ụlọ ọgwụ ebe nwaanyị a nọ mụọ nwa ndị dọkịta ahụike nọ n'ọrụ ma anaghị ike ha iji hụ na a zọtara nwaanyị a ndụ mana eji ole nne gị kọkọrọrọ ya bụrụ ka ọbara si wee gbakọta nwaanyị a gbagbuo mana ụmụ ya ise ahụ ka dịcha ndụ ụmụ nwoke 3 ụmụ nwaanyị 2 tụleke n'ebe nwaanyị a dị ndụ wee na-ekiri ụmụaka ya ụmụ ise uche leenụ otu ụlọ ikpe ọgwụ dị na Abakaliki nke steeti Ebonyi enyela ha iwu ka ejichigodi otu nwoke ọgwụ aha ya bụ Ọfọbụike Demian n'ụlọ mkpọrọ
bụ onye gara were mma lee nne mụrụ ya n'afọ magbuo ya. Akụkọ wee na-akọ na nwoke abụ Ọfọbụike Damian ọ dị ka ọ chọrọ ịbata anwụ echi. Ọ gaala na nke onye dibịa. Onye dibịa sị ya jekwuru nne ya ka nne ya saa ya ahụ. Oke ibiri nwoke ọ gakwurula nne ya kọọ akụkọ a na-ada gburugburu na ntị. Nne ya sị taa azụ gbakwa gị. Kedu ka m si asụ oke ibiri nwoke ha ka gị mmiri? Gịnị na-arịa gị? Nne ya ajụ. Ọfọbụike Damian ejiri maka ihe a were mma otu a magbuo nne ya. Ozugbo ọ magbuchara nne ya, ya agbaba ime ọhịa. Ndị obodo achọwa ya, chọkata ya, jide ya, chọọ ya ịkụgbu ya. Mechaa kpebie kpọrọ ya kpọga n'aka ndị uwe ojii. Ndị uwe ojii adọkpọrọ ya gaa ụlọ ikpe. Eruziela n'ụlọ ikpe. Ikekwe nwe ya onye ọkaikpe kwere ịbịa defend ya this nonsense. Ekpekatala ikpe jụọ ya sọwa ihe o mere ya ekpete. Ọkaikpe majesty na-ahụ maka ya bụ ikpe wee sị na ngwa ị ga-anọgode n'ụlọ mkpọrọ for now ka okwu gị a na-agagode ka anyị na-amara eke si anya anwụ. Uche, when evidence choke like this, a na-asị ka a na-agakwa ngaji n'aka. Ndị bụ ọkaja agaji ngaji n'aka alụ ọrụ eti. Nwoke na-adịkwa ndụ. Nwoke na-adị ndụ. Ọ dị ego. Gọdị chetakwa na na-agakwa ma a na-agarubeghị ebe a na-aga ije ka bụkwa ọgịga maka na ma edu m ala ka ọrụ ikpe ka ọrụ ibe ọnụ emekata n'ụwa azụ ike ma ọ na-atachaghị ihe ọkpọ. Ka ọ dị ụmụnna anyị la akwụkwọ akụkọ Daily Post. Akwụkwọ dede ike egboro ebelebe egboro. Akụkọ bịara sie fụfụ ka steeti Imo. Ọ gịnị na-eme? Mba na-agba idozi esemokwu otu pati PDP agbasaghị otu pati APC. Ka onye ode akwụkwọ mgbasa ozi ọha na eze otu pati APC bụ Felix Moka kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Naijiria abụrụla mba eji ibi ego wee mara ka Dino Melaye kwuru. Ụlọ ọrụ Dangote ejirila naira 85 85 naira ji butuo ọnụ ego ha ji ere mmanụ ụgbọala nke ha bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu ụlọ ikpe majesty ọbụde na Abịaokuta enye n'iwu ka ejichie otu nọọsụ ọgwụ n'ụlọ mkpọrọ bụ onye dị ebe ọ na-esi otu onye kọpa ọwa ime ozu ya dọrọ. Onye bụbu onye isi oche ụlọ nzukọ seneti bụ Bukola Saraki apụtala kọwaa ya dịka okpokpo asị bụ akụkọ ahụ a na-ebugharị na onye isi ala Tinubu gbara ya n'azụ refuo ya bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Makinde hapụrụ ọchịchị o kwesịrị ịchị na steeti Ọyọ na-ebuso ndọrọ ndọrọ ọchịchị ka otu pati APC na steeti Ọyọ kwuru. Ọnọdụ enweghị nchekwa n'ala anyị bụ Naijiria bụ mmadụ na-akwado ya ka onye ama ama n'otu pati APC bụ Joe Igbokwe kwuru. Ihe ntọọchị mere n'otu ụlọ ikpe ọwụ dị na Benin City dịka otu nwaanyị ọwụ dị afọ 34 34 years aha ya bụ Tope Ayanwale bụkwa na onye ji ebu ọgwụ ike bịara dọjiri isu ike n'ala ma ya ọka akpa akpụ dịka ụlọ ikpe nyechara iwu ka a tụọ ya mkpọrọ afọ 3 ma dakwa ya nha ego dị nde naira 10 bụ 10 million naira. Wepụtara ọha na eze ihe mgbaama na-egosi na ibu ọrịa akụrụ ahụ bụ kansa ka Very Dark Man gwara Blessing CEO bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Saraki agọrọla ụkwụ na aka ya kpuo
na onweghị mgbe ọ na-ama amụma ịzọ ọkwa onye isi ala Naịjirịa. Oti Dere Eno na Peter Obi bịachara akwamozu gọọmenti steeti Abịa kwara ozu ụma ụkpai. Akụ ịhụnanya na-agwa gị politics is a dirty game. Also, gị nọrọ ebe a dọgbuo onwe gị. They will still come together. They will still come together. You know? O wee bụrụ ya ka ọ dị nwaanyị ọma ịma o nwere akụkọ bịara na-eke achịcha na nso nso a. Eji m n'aka na ọtụtụ ndị na-ege ntị n'ụtụtụ amama ma nwaanyị a na-akpọ Blessing CEO. Nwaanyị a na-akpọ Blessing CEO. You know? Ịma ya ikekwe ị na-amaghị ga-ejọ mmadụ ka ọ dị nwaanyị a apụtala na nso nso a na-agụsị anya mmiri na o butela ọrịa akọrọ ahụ bụ gịnị kansa. Onye ma nwaanyị a enweghị ike iche n'ụwa na nwaanyị a nwere ike ịdị humble na o nwere ike iwetu onwe ya ala bee akwa. Onye ma Blessing CEO ọ ga-atụ gị n'anya na Blessing CEO bere akwa maka na o nwere imeta ka o si ekwucha okwu ọ na-adịcha ka ọmachi ihe niile nọ n'ụwa. Amami na awọta nwaanyị ahụ ụbụrụ ya na-awọ nkọ. Ụbụrụ ya na-awọ nkọ. Anyị anaghị ekwu na ụbụrụ ya anaghị awọ nkọ mana ịhụ ya okwuwe okwu ebe a ọ na-emecha ka onye ụjọ na-anaghị atọ. Ị ga-aghọta na enweghị onye ozula n'ụwa a ga-enwekwa. Ozugbo ọ bịara na-akọrọ ọha na eze na o butela ọrịa akọrọ ahụ bụ kansa, ndị mmadụ si azị gbakwa. Ịma anaghị eji ahụike mmadụ egwu ebere onye ukwu na onye nta emetewere ya. O wee bụrụ ya na-arịa enyemaka ndị mmadụ si biko nyetụ ya ego ọ ga-eji wee hụ na ọ mara ihe ọ ga-eme gbasara nke a. Very dark man asị onye na-arịọ n'ego ga-ewepụta ihe ngosi na o bu ọrịa turuturu na o kwesịrị ịga weta medical report ma ọ bụ kpọrọ ya nwa bụ very dark man aga ebe nzuzo ya emepere ya ebe o kwesịrị imepere ya ka o ji anya ya hụrụ. Onwe ihe mmadụ na-aga ya ekwubedo ekwu na ya wabụ nwaanyị ebutele ya bụ ọrịa akụrụ ahụ ya dakpụchacha isi ya. Ndị na-achị ọchị ebido chewe ya ọwụ ihe mere m ji agwa n'oge na ka ọ fọzie mgbe o wepụtara ihe gosiri ndị na-achị ya ọchị achịwa echere na ya ebe akwa echere n'obi human being. Ihe ọbụla ọ sọkwara gị na mmadụ na-eme n'ụwa okwu bara ala na ahụike na ọnwụ na ndụ achịkwala ọchị. Eziokwu. Ịma why ege nwa ga-amụkwa ya mmiri na ọ ga-adị. O wee bụrụ ya biko Blessing CEO kara gị n'obi ọ ga-adịkwa mma. Many people na-edefeat cancer gị nwa ga-edefeat kwa nke gị nọ. O wee bụrụ ya kode na-abịa ịbịagbuwe oge ọbụla lee anyị la akwụkwọ akụkọ Punch, akwụkwọ pọpọpọ. Ya bụ nwaanyị mụrụ ụmụ ejima ise otu mgbe na steeti Kano anwụọna bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na ndị Naịjirịa ga-ebido hụwa nke bụ ọkụ latrik malite n'izu ụka abụọ na-abịa abịa ka onye enyemaka onye minista na-ahụ maka ọkụ latrik n'ala anyị kwuru. Soludo agaala n'ụlọ ọrụ steeti Anambra na-ebughị ụzọ mee ka ndị ọrụ ha mara ma dọọ ndị ọrụ steeti ahụ na-ejighị ọrụ ha kpọrọ ihe aka na ntị. Uche enwere nke ọ garutere John ogbo ya ndị ebe onye ka ya si na ọ bịara ya si after 10 ịma gekwa ntị mma na-eme onwe ya chee na ọ na-eme gịnị ọ na-eme ọbọ. Gọọmenti anaghị akwụ ụgwọ ọnwa. Gọọmenti na-eji ụgwọ ịrụjuola gị lawa anyị rụjuo ka ngo ka m gwa gị ọ na-adị mma arụ ụdara ya eme gịnị ya dị dadarara. Akwụkwọ nsọ mụ na gị na-agọsi ihe ọbụla ibikwasara aka ime mezie ya gịnị nke ọma. Kwụsị iji aghụghọ eme ihe. Ikekwe onweghị onye na-ele gị ịbịawa ọrụ 11 ịbịawa ọrụ 12 ịbịawa ọrụ mgbe ụfọdụ 1 ịnọ 3 hours or 2 hours gị laa gị jara ezela. Ọrụ a na-abịa 8 ị gaghị abịa nke 7:30 ị ga-eme ike ịbịa ọrụ n'oge maka na n'uche gị onye na-ele m ọwụ gọọmenti wọk ihe nnọkọta ya ọnwa zuo akwụọ m ụgwọ gị jiri aghụghọ na-arụ ya ma ọ na-enweghị onye na-ahụ gị Chineke na-eme gịnị na-ahụ gị. Mana uche harakwa anya na-ele ụwa na-elekwa amami na ghọta gị ji otu na o nwere ndị ka nọ n'akwa ndina ị gaje ọrụ mana ị ka nọ n'akwa ndina ị chere na ị na-aghọgbu gọọmenti mana a na-akpọ ya ụgwọ gị gosiwa anya mmiri mana ị chọtaghị mgbe ị na-agbọ ị jụrụ na ị gaghị abịa ọrụ mgbe ị na iji aghụghọ
emeso gọọmenti gbadokwa gịnị anya minista na-ahụ maka ọkụ latrik in 2 weeks in time. the next 2 weeks na a ga-enye So anyị taa ka anyị ga-anọgidekwa till 2 weeks. che agụrụ egbo aja mbele aja mbele Aja mbele. aja mbele Aja mbele. aja mbele Aja mbele. Ajambele, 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 ajambele. Asa ga-enye anyị ọkọ. Asa ga-enye anyị ọkọ. Ajambele. Ka anyị kọọ ihe ọzọ. Biko ka anyị were akụkọ ndị nke bịara ahịa n'akwụkwọ akụkọ The Statesman. Ezinụlọ mmadụ 5 atụfuola ndụ ha n'otu ihe mberede okporo ụzọ mere n'okporo ụzọ awara si Damaturu gawa Maiduguri bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Statesman. Na ya bụ otu akwụkwọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Soludo enye n'iwu ka a chụọ ndị ọrụ steeti Anambra bụ ndị na-agbahapụ ọrụ. Ụlọikpe enye n'iwu ka anwụchie Turaki. Ndị eze ọdịnala na steeti Abịa adọnyere na gọvanọ Alex Otiukwu ma mee ka ọ mara na ọchịchị ya n'afọ 3 gara aga masịrị ha nke ukwuu. O wee bụrụ ya ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie anyị eji nwayọọ leba ya anya bụ isiokwu ya gbadoro ụkwụ na ntụgharị atụgharịrị Owerri ya bụrụzie ọdọ ureure. Anyị wee na-ajụ gị sị kedu ihe nke a na-akọwa gbasara ọchịchị Hope Uzodimma ugbua na steeti Imo. Gịnị mere gọọmenti steeti Imo ji wee gba nkịtị jụ ikpopu ureure ndị a? Ya bụrụ na ị nwere ọsịsa gbalịa kpọbata gbalịa zibatara anyị ozi na Facebook anyị lọghachie ụdara anyị tanyere eze anyị arazie ya ka ọ dị dadarara agagharịkwala agagharị.
ebe a na-agala egili ije ka bụkwa ọgịga ka ọ dị anyị alọghachiela ịbịa lebazie ya anya bụ ntụgharị atụgharịrị Owerri ya bụrụzie ọdọ ureure Owerri na-esizi tututu Owerri na-esi weta n'oge udo ebe n'une ureure akpụkpọ nsị amami na wọta ọ gịnị na-eme mmadụ na ureure ọ na-anọ nke a bụ ajụjụ anyị kwesịrị ịjụ onwe anyị ọ gịnị na-eme nwune na-egote asa anyị yo igirigi Chineke mekwara anyị ebere maka na onye bịara nnọọ Clara kutechi ihe ndị a laruo yad Inasilaru yard mana yard ikuku ya na-ekugharị steeti Imo niile. Okay. Gị kuchaa n'ebe ị gara ọrụ, gị kuo ebe ị gara ahịa, gị kuo na ebe ibi ebi. Gị kuo n'ụzọ ị na-aga aga. A ga-enye gị minista na Thank you. I know my work. A ga-enye gị ndị mmisa anyị na-aga what time? Monday. What time? Monday. By 9. 9 kpọm. Okay. Gị sụrụ your coat of many colors. Mba nọ. Kpọọ taị gị ahụ. Anyị agawa. Black ka m ga-asụ kpọzie the time. Chọọ faịlụ buru ibu. Chịtacha documents gị akwụkwọ iji gụọ nursery school. Common entrance gị ihe niile gbegwetigo. Mee ka ashọ na faịlụ gị buru ibu ọ dị ka dictionary. Kama government work na-emebi okpotokpo faịlụ. And ahụ ya ga-asị m dị serious. Ị ga-ekip n straight face agara ebe ahụ ga-echi ọchị. Ị ga-ekip straight face ajụọ gị ị ga-emegbu ihe a gị na iwu ntụ agbasa na ntụ anaghị agbasa gị n'ahụ na-enye gị ọrụ ya rụchago amami na wata anaga m na-epe yi at due asatịmendu mgbe oge ya ruru amami na wata wee bụrụ ya ama m onye I know what you can do. I know what you hapụkwa ịnọ iji oke ọtụtụrụ okpukpu asa ya ọrụ ị ga-emenwu ya bụ ihe ogene I can deliver. Ka ọ dị Igbo mụrụ nze ngwanụ ajụjụ anyị na-ajụ gị n'ụtụtụ a wee bụrụ kedu ihe nke a na-akọwa gbasara ọchịchị Hope Uzodimma ugbu a na steeti Imo. Gịnị mere gọọmenti steeti Imo ji wee gba nkịtị jụ ikpopu ureure ndị a si ureure asịgbuwe ndị steeti Imo ebe ya bụrụ na ị nwere ọsịsị ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911 20022 0911 20022 maọbụkwanụ 0707 454 1014 0707 454 1014 maọbụ gị gaa na Facebook anyị gaa ebe ahụ gaa kiriwe anyị ọ dị nnọọ ka ọ bụ naanị gị onye na-agabeghị ebe ahụ gaa ebe ahụ kiriwe anyị zibatara anyị gị ozi kedu ihe ị chere gbasara nke a kụchapụla ọ gịnị na-eme ngwanụ gbalịa kpọghachi nọ ka ị wee nwee ike tinye ike n'ọnụ n'okwu a anyị ji n'aka na ụtụtụ a ka ọ dị na Facebook anyị Precious Udike ọsọ ụtụtụ ọma ndị nke m na gọọmenti steeti Imo ha ma ihe ha na-eme na ha ihe ha na-eme onye kwuru na o jikwa udo wee bịa ya gaziere gị nọ ị bọọla chi ikuku na-enye nsogbu n'ụtụtụ a ịnụkwa ikekwe ọ ga-abụ ọdụ ọja ọ ga-awụ ya ime ọ na-enyekwa netwọk nsogbu ị bọọla chi uche Clever ụtụtụ ọma ndewo edachiela gị Clara eletrik bọọbụ ndị Imo steeti edachikwala gị nwoke agụ ndewo na onye nna na-ekwuru ụbọchị taa nwoke agụ na fike dụrụ ọkụ na-ere nwa na-ezigbote enye lọgụ maka eze anyị si na-etinye ọnụ n'ụtụtụ awụ ịhụna anyị ahụla na gọọmenti akụọla afọ n'ala o darị mma onye ahụrụ muvmenti ya 4 years ya rụtaga ha ọrụ akwafu ya tee onye ọzọ bikọs of achịcha 4 years ahụ win emekọrọgo ihe dị ha ma eweta Imo steeti na enweghị Imo steeti atọfụ na kema 4 years na enweghị gagaga n'Imo steeti e na-arịọ ndị Imo steeti na-awụ ihe ọkwa ga-eme ememe ya na a na-ede ụzọtiri na aga-awa ji ablọkụta a ga-egwu road onwe ike nri gọọmenti mkpa ịpọpụdo ablọkụta a ga-egwu road ablọkụ onwe ike na-ahapụ ụfọdụ ebe ọbụla moto sorisi ahụ na blọkụ ọla ya gọọmenti ha na-ahụ ndị ya gachiela m nna ya gazie ị bọọla chi ụtụtụ ọma ị ga-agbalị kpọghachie ịnọ ị na-akpọbatakwanụ na redio gị dị njikere ikwu okwu ọ n'ebe ahụ ọ gịnị na-eme
ikuku eburula bata 18 na ọ ga-abụ ọdọ ọjọọ ogele ịma agha na-ekwe agha na-akabụka ala wee nwee ike dị mma Facebook anyị n'ozi nke si n'aka Ozigima ọlọsụ ụtụtụ ọma uche na Clara isi mgbidi zibata ozi gị isi biko anyị makwana mma onye na-ahụ maka ya bụ ọrụ akpọọla ya ụgwọ na onweghịkwana onye ga-abịa ile ure kpepụwa ya ebe a na-akpọghị ya ụgwọ nice weekend ị na-akapụkapụ ya nọrọ bụ na akwụbe ndị ụgwọ gaa n'ihu nwaanyị ọma n'ozi nke si n'aka James Igwe ọ sị ọwụ ihe jọgburu onwe ya na steeti ime awọọla isi ụlọ ọrụ ebe a na-ekpofu ureure na o nwere ike icheta mgbe na-aba nọ na steeti Abịa a nọrọ na-akpọ ya isi ụlọ ọrụ ebe a na-ekpofu ureure ebe niile gara ya na-epete na-erete ebe niile na-ede pete ureure mana ugbu a steeti imeteke anarala ha ya bụ ọkwa na ịbịakwanụ na ihu ndị steeti ime na ụlọ biko unu agala ebele na nke weziokwu na nke weziokwu na steeti Imo na-esizi tu ọ sị ụnyaahụ na ya gakwara Douglas uche na Douglas na-ekwu dị ofu mkpụrụ mepem uche ndị n'otu ị ga-echa survive iruo Douglas aka gị ga-adị gị n'imi ndị n'otu ndị Chineke nna ọ dị egbe Ebolachi ha ọ dị egbe ebe ọ bụ na ọdọ ọjọọ eruola n'ogo nke na netwọk anaghị agazi ọ bụ ijikwa gị na ụra ata ekona Henry edozi ọsọ ụtụtụ ọma uche na Clara na o ji n'aka na ana m elekọta Clara anya nke ọma Ebolachi Chenna Clever ụtụtụ ọma Clara Ebolachi nwoke dị mma ahụ m Richard Eshima were abụga ndewo gaa n'ihu Richard una uregure o nwere ebe ka eji achụ onye oshi pụrụ ihu ndị so azụ na ndị oshi onye ọjọọ pụrụ ihu na ndị so azụ gba ndị ọjọọ ahụ jiri nyere onwe ahụ emegaghị ala Imo steeti isi mmiri gbarụ ya gbarụ ala mmiri ndị ọzọ na wụrụ so ndị ochiga anyị na ndị wishi ndị isi wu ndị oshi ndị afọ na ndị egwuregwu so ọ gakwa ndị ka anyị gbakwara ndị ya gaziri gị nọ ị gaghị akpọ leaders anyị ndị gị na ohi o wee bụrụ ihe anyị na-ekwusi mee ihe ka o nwee ike daba adaba o wee bụrụ ya na Facebook anyị n'ozi nke a si n'aka Okorie Judith Chinonso isi ọkpụ ala na zizibata ozi gị isi ụtụtụ ọma uche na Clara na nke a bụ iji gosi gị na onwe ihe ndị a ji ahụike ndị steeti Imo wee kpọrọ ihe ka ha mkpa bụ ntụliaka elu afọ 2027 ọsa inwe Enaize de o wee bụrụ ya gaa n'ihu nwaanyị ọma n'aka si n'aka Uche Ụkachukwu ọsọ ụtụtụ ọma Papa Ebube na Ada Zion ọ sị hụrụ steeti Imo na ọ wụọla steeti ureure ọ sị Uche a na-ekwe steeti ure ya Owerri isi kapital ya ihe keto Owerri na-emugba lekwa gị na nke si n'aka Henry Edozi ọsị ụtụtụ ọma Clara my princess ndewo o wee bụrụ ya Ebolachi ya ewutele gị nọ ọ n'ebe ahụ n'ụtụtụ a sọsọ na eko na Ebolachi ure ekweghị ndị mmadụ kpọọ kọlụ maka onye na-akpọ isi ya na-ekujiti ọwụzi MTN dọga ure dị na eziokwu mana ihe anyị na-arịọ ọwụ gọọmenti biko ya mara ndị ọ dị n'aka ya kpọwa ha ya kpọọ ndị ahụ mara ihe mere ji hapụ Imo steeti ịha wụrụ ure maka na mgbe ụfọdụ ha nwere ike naracha ego ahụ were ya pịa ike ọ na-akpa agaghị arụ ọrụ ka esi were dupụ ya dịka anyị na-akpọ na fonu n'ụtụtụ a na dis radio stations na-ekwu okwu maka ureure anyị makwara na onye na-achị Imo steeti ga na-anụ ya ma ọkwanụ ndị ọ dị n'aka na-anụ ya so they have to do the needful by ịbịa
n'anya chọrọ onye ahụ wụ onye ọ dị n'aka jụọ ya sị olee ihe mere o ji kpebie iji ureure were kọsụọ COVID-19 korona ọrịa arịa na-ala ala ọgwụ ebola ọ chọrọ ịkpachitecha ha azụ ịmaracha na ha niile ọ bụrụ na ọ chọrọ ịkpachite ha azụ ya agwa na ya amara andị mgbe ha ga-ekpebi ugbu a ha awụghị ya n'elu pipa agaghị eji ya ekpuchigide a na-agba ya n'ukwu baba na-aga ọ dịka arụgbole ha onwe ha n'ọrụ beta ọnwụ na ha agaghị emezi ya otu kwesịrị ịdị. Uche na Clara asị ụbọchị mara unu mma ma na-asị gị ele otu ebube nwa gị dị ama m na ọ dị mma ndewo Oscar onye ahụhụ m biri na asị ndewo ọ dị ka ebube ọ ga-akụ bọsịn mgbe ọbụla ya na aka igwe so gịnị akụkpakwala m anya. Onye agwọ mụrụ aha ya ite ogologo. What do you mean? No, onye agwọ mụrụ aha ya ite ogologo. Ọ na-eme aka otu a sị nwa nwekwara ome ka nna ya that Anthony Joshua vibe ya ejikwala ọkpọkọwa m anya na-enyefe ya n'aka dị eje gaa n'ihu nwaanyị ọma. n'ozi nke a si n'aka oke isi m ọsụtụtụ m uche na ya sikwa n'ohi ezibata ozi ya n'ụtụtụ a. Osi steeti Imo nwere gọvanọ mara mma bịakwanụ nnọọ bịa dị nwa n'iti ya ọnwa oyoko site n'isi gbadagba ya ruo ala na-enwu gba eluigwe bịa chapụ achapụ mana steeti ọ na-achị na-esizi ka akwa mebiri emebi akwa gbara ụka sokwa enwekwara ka ọ dị. Ọ bụ n'ihe ihere ka ọ bụ ihe ihere a shame a very big shame. Ị bọọla chi Uche nọ na Clara ụtụtụ ọma nwanne m nwoke n'ọdịbọ olekwa anyị dị mma. Okay, I want Pastor me Weda from Omar Marcos Abo. Okay. Heno kaga ureure no Imo State na capital. Ebenga nwoke dị mkpa na arụgịcha arụrụ ala. Ya enweghị ka afọ ya ne. And the blame na ndị contractors, ndị blame na ha. Ebe ha contractor ga-akwụ ụgwọ na ga-arụ ọrụ dị ya. Okay. Before all the contractor, John there, my John German interview, John has all Granaka money before the Royal Naka. Okay. If workers, if a motor Gabriel, if on everything, it's expensive now. I may interview and a Blamogam contractors, a Blamogam government. Ndiga go on, Roga for him, I'm not that young, so why you come here to Germany? You make woman here. I get put you lemma. A government, when you're on Naka, government APC, when you're on Naka. About how to kind of put now what's up, now down or contractors. No. Give me real thoroughly investigation. Egama na a government will do on Naka. Thank you very much. Ndewo ya gaziri gị no. Anyị ahụ n'ozi gị na ụtụtụ a na Facebook anyị Chieme na ọsọ ụtụtụ ọma Uche na Clara na ya bụ ihe ya bụ ikpe ekele na ha ọjila nwayọ na-agafe nku aka n'imeta ụdịrị urewure dị na World Bank Market. N'ọpụta dịrị na ewa maka akwụsịla ịrụ ọrụ na steeti Imo. Ihe aka Chieme na ajụrụla na ịjụ ya bụ ajụjụ no. Gaa n'ihu nwaanyị ọma. N'aka si n'aka Victor ihe a na-achọ ekenna ya nwa God ọ si na kedu ihe na-eme Uche ọ na-ajụ gị kedu ihe na-eme n'ọpụtara na gọọmenti steeti Imo maka ọ na-ajụ ọ na-azị elekọta ndị ọ na-achị anya ọ si biko na ha mee ihe ha kwesịrị ime ma zụpụta obodo anyị steeti anya ọ dị oke mkpa. Ị bọọla chi aha ikuku na-enye nsogbu ọ n'ebe ahụ ọ na ya ụtụtụ ọma Uche na nwa God. Ihe a ga-abụ Chukwudị Michael Okoro. Ọ ya daje bụ otu imere. Adị m nnọọ mma o. Ọ ịbọọla chi Uche le nsogbu nọ na Imo steeti ugbu because every part n'Imo steeti a na-awụ dustbin wure juru ebe niile na-eshi ya wụ ụmụafọ Imo steeti ga na-ebute ọrịa o because ihe ọdọchi ebe ahụ na-ekwu isi ịga dọklas kembite road a ma nke nọ na Lagos Street isi nga na ma ebe udo nwe steeti hụ ure n'ebe ahụ
Uchenna ga-emere Imo steeti ebere biko ama ya gọọmenti of Imo steeti biko ọrụgodo ere na ha ji ndị ụgbọ ha biko kpọọ ha mitin taa na echi kwụọ ndị ụgwọ ka ha bido ọrụ ha n'ihi na ahapụ ihe na izizi ụmụ Imo steeti tru ga na garị too much atụ ihe a ga-ebute ọnwụ n'Imo steeti Chineke na-ekwekwala ahụ gọọmenti of Imo steeti mara ihe ha ga-eme ndewo ya gaziri gị nọ nwoke ọmenyo ọha Chukwudị Michael Okoro ya bụ uchere obi gị adaala nnọọ ezigbote ụda n'ụtụtụ a ọ n'ebe ahụ ị ka nọ ya gbalịa kpọghachie ngwanụ gaa n'ihu nwaanyị ọma na Facebook anyị n'ozi nke si n'aka Christiana Osuọha ọsọ ụtụtụ ọmụche na Clara ọ si ya sikwa n'ohi na-ezibata ozi ya n'ụtụtụ a ọ si uchewu na ndị nyefere ihe aka ejenti na-ahụ maka ihe na ha na-akwụ ndị na-arụ ha ọrụ ụgwọ uche ọka ịhụrụ mgbe onye nke akpọbata na ha bịara mitin na-emechakwa mitin na ụgwọ eji aka mgbe lasti na-akwụ ụkwa ahịa optin na Chineke gọzie anyị abụọ ya gọzikwa gị nọ Christiana Osuọha ya bụ uchere obi gị adaala ụda o wee bụrụ ya ka anyị na-ekwe mara ma o nwere ihe anyị ga-ekwete ịma ha na-ekwe ha na-akabụkala wee nwee ike dị mma steeti Imo dị ọcha ọ dịara mụ na gị ọ bụrụ steeti ureure ọmụ na gị ka ọ dịara na-aghọta ike gbọrọ na Facebook anyị n'ozi nke a si n'aka Collins Osuagwu onye ji moshọn wee mara osi ime polisi bata ozi ya ọsọ ụtụtụ ọma uche ezigbote oyim na Clara na tinyere ndị na-ege ntị ọ sị ndị na-ahụ maka ogbe na steeti Imo ha anaghị eme nke ọma ha anaghị arụ ọrụ ha dịka o kwesịrị na n'ihi ya gọọmenti steeti Imo ya dọọ ha aka na ntị ihe abụghị oge eji ada aka na ntị ihe abụghị onye awa oge eji arụ ọrụ ozugbo arụcha ọrụ a dọwazi aka na ntị na n'ihi ya chọọ ndị aka gbasiri ike tinye ebe ahụ thank you so much motion ọsọ ọwụ ihe mgbawa obi na steeti Imo eji ịdị ọcha wee mara clean and green nọzi ugbu a n'ọnọdụ yara gburugburu motion ya gaziri gị nọ ya bụ uchere obi gị adaala ụda o wee bụrụ ya ka ọ dezi tupu anyị anabata ndị ọbịa anyị na ha ga-anọrị na ụtụtụ a anyị chọkwara iji ohere a mee ka gị nwa bụ onye alụ na di maọbụ onye ji nwaanyị di na nwunye na-ege anyị ntị n'ụtụtụ a mara na ọ ga-amasị anyị inwe ụnụ dịka ndị ọbịa na ihe omume anyị bụ ije di na nwunye bụ ihe omume anyị ji ewetara ọha na eze kwa ụbọchị Mọnde ọbụla ya bụrụ na ị chọrọ ka gị na di gị maọbụ ka gị na nwaanyị gị bụrụ ndị ọbịa anyị ị nwere ohere ime nke a bịanụ na redio ka anyị gbaa na ajụjụ ọnụ gbasara ka unu si ebi ka unu nwekwana ike nyekwanụ di na nwunye ndị ọzọ ndụmọdụ gbaziekwanụ ndị na-alụbeghị di maọbụ ndị na-alụbeghị nwaanyị gị n'olu unu gachi live mana Facebook mana YouTube ama mme na aghọta ụbọchị isi ahụ unu nwe from 5 p.m. from 5 to 6 p.m. na Monday ihe ị ga-eme ogene gị ji nwayọọ kpaa akara ekwentị a bụ 07074913440 07074913440 maọbụ gị kpọọ 07074913436 07074913436 gekwa ntị o nwere nchọnchọ ego unu ga-akpọ ọ bụghị n'efu ka ị hapụ iche na anyị na-eme ihe ya gbugbu ị ga-unu ga-akpọ nchọnchọ ego teki ya nwaanyị gị out teki ya di gị out ịpụọ ya bụ ogbe eluigwe agaghị ada ebere ya ọ dị ebe a ka anyị ga-enye ya rịkọm iji hụ ohere nabatawa ndị ọbịa anyị na ha ga-anọrịwa mba ifelo n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị